Ugbu a ka nkọwa ka anyị ga-esi were na-ekeji ya bụ mkpụrụ okwu Igbo. Nke mbụ anyị ga-akọwa maka ya bụ nkeji okwu na ụda ume. Ụda ume ọbụla a hụrụ na nkeji okwu na-adị otu. It's like in English, when you are writing or reading, when you see two vowels together, the second one will make the first vowel say its name. Therefore, it sounds as a one. Onu according to ụda ume. Ha na-abụjekọ ọnụ, ụda ume na-abụjekọ ọnụ na otu mkpụrụ okwu. Ọ na-abụ otu, ekpọọ ya ka otu. Ọ na-abụ otu na nkeji okwu. Ọ naghị agba mkpị. That is na ụda ume anaghị agba mkpị. N'ọmụmaatụ, jee ya fụ na bụ ụda ume dị abụọ. Ịmasị jee ọ bụghị jee jee. Ya bụ na a kịta bụ otu ụda ume. Lee ka m si kejie ya ebe a. Gboo, gboo, o, gboo. Ịmasị gboo o, gboo o, gboo o. Ọ ya bụ gboo, otu ụda ume. O a na-abụ kịta ọ bụrụ o, gboo o. Ọ bụrụ otu ụda ume. Kpọọ ya ka otu ụda ume, like one vowel. Ya bụ gboo. Cha, ch, a. Jụọ, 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 jụọ. Mee, mee. So ụda ume a na-abụjekọrọ ọnụ kịta. Ịma akpọ ha mkpụrụ, ịma akpụsị na ha dị ha na ha bụ nge, otu ụda ume. Kpọkọọ ha dịka otu ụda ume, like in English. When two vowels come together, they make the sound of the name of that vowel in the word. So ụda ume kịta, ụda ume a ya bụ vowel. Mgbe ị na-ekeji okwu, ihe ị ga-eji ezipụta ya bụ v. Ihe ị ga-eji ezipụta ya bụ ihe ị ga-eji ezipụta ụda ume.